oldest man in Amangiri village, Obara, is now coming in for this event. He is now gracing the Oyishi na Amangiri on the teacher maka mmemme ka bụ United Igbo Women na Amangiri. Ọtụtụ ndị ọzọ ụmụ Amangiri na ndị Amangiri na-adị mma achọrọ ịnọkọ n'ụlọ. For United Igbo Women Amangiri. Tata January APU Abiko Amangiri ekele m unu kelekwa ndị nkụkọ ọzọ n'ebe asịsị mmadụ na-enyere anyị aka asị m Olisa bido gozie unu nche niile n'aha Jizọs. Biko ị ga-efu pụta ebe a nkịta bụ ihe a bụ ndị arụma n'ebe a nkịta onye bụrụ yi yunifọm bụ ndị ụmụ Amangiri ahọpụtara dịka task force ndị ga na-eme na ihe niile ga na-aga na-enye ka okpochi and asị ka akpọtara ndị our elders and the leadership of Amangiri ka ya bụ ndị a sitere ọrụ a because ihe a ji ekwe onye ọbụla nọ ebe anyị na-efu onye ọbụla nọ ebe a ma nke a ga-eme n'abalị ga-akwanyere ndị a hapụrụ yunifọm ugwu. Onye ọbụla kọrọ ha aka akọrọ Amangiri niile aka ọkwado otu aka ọ dị. Asị m na onye ọbụla kọrọ ndị a aka akọrọ Amangiri niile aka onye ọrụ ebe mfu. So okene ọrụ dọrọ ha ga-alụrụ ha like professionals. Agwaghị ha okwu gwa ha ihe ha ga-eme. Enweghị onye n'ime ha ga-emetụ mmadụ aka kama onye nke ụmụ na ndị isi na-arụ ọkụ n'ime anyị karịrị. Onye nke siri tara ha eme ka ya marụ anya ha ndụrụ
Open open zani we handle. I know young we make a step up. I go over say by I got what to man of. So that we had our open down. And what are you purpose in the way? All you need on the from 9 to tomorrow morning. There are many other guys who can even Kosapala or culture. But come on, can handle everything. All the ship are alone. Man, they hard and I share my share. So people, you got like a chairman among ka inaugurate our officially. Thank you very much. APU progress. APU progress. Hold on, I get a question. You go. Stand there, John. I'm dashing down as usual. How she can work where? I don't have to make we're not sure. Family need no naman. Oga bungu abu na amplifier. Anapifta sa amangi. Over abu na amplifier. Anapifta as. No, the other one. Oh, baby, good. Kila amangi ni. Ani nika ure para nido. Ibeni na nge metado no. Na nka nge me oso. Awunu kachukwu ru mgbe e ko do kana haji. Amen. Yes, so the chairman of the task force, Bo we get to go. So because I read thank you very much. So I'm going to give the Ekatabo the committee with all is selecting the woman. I'm going to get Ekata. Tupu, I can't our occasion officially because they could be so, but I never go to buy the video, then the president or Jimmy here. Thank you. So, family need involved. Mandina not a girlfriend Johnny de Babundo Talongo. I got there for the family ball maker. On your opponent will forgive you. Omeka Malo. Manafani Nama Deba. I guess screen here one after the other. Thank you. Name stand for progress. Economic is APU. Unamanana device na kaka bogo sakalaka. Makana asena ya kalaka de begini ode limangolo. Because DJ something about this market.
dịka nsekwu asị na ahịa kalaka adịghị nwa ngwụlọ onye kpatara ama ngene niile ji wee gbakọta ọnụ n'ụbọchị tata wee na-eme ife eji wee mara anyị na mgbe gboo maka na unu ma na ọdịnala adịghị ana ọdịnala ga-adịgide o wee bụrụ eziokwu. Tupu m agaba n'ilu unu mana m asị na ọtụtụ okwu adadụ n'ụka mgbede aga m ebugodo ụzọ n'owe unu introduction nkọwa before ma na-aga n'iru. Ọ ka bụkwa nwanne unu nwoke bụ Maazị MC The Boys Good ọnụ na-ekwuru ọra nke izi n'ikoro Lagos steeti gba gburugburu okwu anya ọnụ one of Agabi Kingdom. Asịkwanụ m ka onye tinye zelu ọ bụ na ịma na stand for progress itie APU biko itie progress ọkwa na eziokwu ebe ọ bụ na nna anyị ukwu n'ebe a bụ our elder nwere ike isi na ebe nọrọ n'ebe a kedu ka mụ na gị na-abụ bụ ndị ka dị fit ama nna kwado na-akwụ aka APU APU yes ọ ebe kwuru ka a na-eme maka na asị na ike dị n'okwu ọnụ. Tupu m gaba n'ihu biko ana m ekele ezigbo nwanne anyị nwoke bụ onye ọchịchị doro anya bụ Kesi Global nwoke ọma eji eje mba asị m na ọ ga-adịrịrị gị na mma n'aha Jizọs. Even though n'ife anyị na-eme tata bụ ihe omenala mana a ga na-akpọkwa ha Jizọs maka na ọ bagara anyị ọnụ o wee bụrụ eziokwu. Biko n'elu okpuru oge ana m ekele onye ọbụla na-asị na ebe ọbụla ị nọ na ịbụ chairperson maka na tata abụgolo ụbọchị akara aka anyị ga-agbapụ ya ọsọ maka na oge adịghịzi. Biko ụmụaka na-aba mma a sịrị unu ka ọnụ na line na-abịa ka anyị wee mara ife a ga-eme maka na tupu anyị eme open prayer unu ga-akwụ na line wee bịa ebe a mana tupu na-aga n'iru aga m ala ikpe awa onye isi anyị na-ama ngene bụ Elder Chief Godwin Ani. Biko ọ bụ na ị nwere aka ka ịkpọrọ awa Elder biko na dịrịzi ọrụ ya aka na dịrịzi maka na ọ bụrụ na ị chọrọ ka ị kaa nka n'ụka awa Elder o kwesịrị ka ị kwụọ aka maka na ọ bụ ya na-ezeta ezeta ada awata ya n'anya mana ịbụ Elder ọ bụrụ ibe a na-awata n'anya ọ ibe a na-ezeta ezeta ọ ebe dị mma izeta biko kwụpụrụ ya aka na dịrịzi awa anyị na-ekele gị n'elu okpuru oge aga m ala ikwe ka akwụkwọ alụ onye na-adịbere aka bụ our humble chairman in the name of Chief Colonel Nnamani. Biko kwalụ na ya ka na dịrịzi biko ọda si na high table na-abịa. Ọ bụrụ na ịma na ịkpọbeghị ihu mma si n'akwụkwọ ọda fụta. Yes. Biko ọ bụghị sọ ndị na-akpọ gị ihu ma onye ọbụla nọ n'akwụkwọ ọda biko nyegodo anyị obere ofere for now ma egwu ma yes ọkwa ndị okenye kwuru amaghị m ọgbọ n'Igbo mana ama m na ọgbọnyela ọda akago biko onye ọbụla make ewe n'akụkụ ọda biko nọ age grade they got a woman and man as we are watching India they got a woman. The age grade that we initiated today again women and a woman to 6th January 2026.
Yes. Ọzọ nke kamkpa na-eme ya. Ọ na-adị very very important na ị na-eche echichi ị na-eche afa dị mma. Ọzọ nke kamkpa 1 afọ Akabike na-ekele ya. Onye isi anyị biko wakena anyị uru mmemme a na-emeta bara ọha ama ngene. Uru ibe a na-eme tabara ama ngene ozi ka ezi mara. Biko tupu ị gaa n'ihu kwukwa afa gị ka ọha na eze ghọta afa gị. Kedu ọnọdụ gị na-ama ngene kịta? Ọnọdụ m na-ama ngene kịta bụ na ọmụma bụ echi ha. Ọnwụ ka gụhodo. Onye isi. Onye isi ha. Gwakena anyị uru ụbọchị tata bara ọha ama ngene. Ụbọchị tata bara ama ngene bụ na ọ mụtara mkpụrụ. Ọ ga-amụta nwa na mangọdọ. Na anyị bụ amụta ozi ya. Na tata ama ngene zobere. Anyị kpokọta anyị tara ndụ gị ihe ọma. Ise. Anyị ga-edebere ụmụ anyị. Anaghị n'ihu na anyị na-aga azụ. N'aha Jizọs. Ise. Deme. Dị ka ọ dị. Anyị ma na gị nwa ịbụ onye tọrụ bụ onye isi n'ama ngene na ọ bụ Chineke mere gị ya. Kedu ihe nwekere ịkọwala anyị gbasara maka inu igbo a na-ekwu na ezi afa ka ego? Ibe a na-ekwu na eji afa ka ego bụ omume ịhụnanya orite onye nwanne ọ na-enwetago onye bụrụ ọ na-atụ nwanne nwere ike nyere ya bụ eji afa ka ego na-efụbara ekwenye ọtọ na-eri igwe na Chineke na-agọzi ọ. Ise. Daalụ. Biko gwakwa ha na eze afa a na-etu gị. Ogbu na nwata. Ogbu na nwata deme ka Chineke mezibe okwu. Amen. Biko ọ bụrụ na ị dakwuola okwu unu nakwa aka na ọdịnihu
ụlọ na-aka na ọdịnizi yes eda ogbu na nwata anyị na-ekene gị Wakena anyị afa gị ka ọha na eze mata onye bụ. Afa m bụ Chief Cornelius Chimezie Nnemani. Ka ọ kwara anyị ọbụna dị ihe eji mara gị n'ama ngene ihu ọkpara. Ndị ama ngene na-akpọ m Colonel. Kedu ọkwa iji n'ama ngene? M bụ National President Chairman. National President anyị ekene gị. Kedu ihe mmụta ọha na eze ndị bịara ebe a ga-amụta maka emume ịkpọ ihu m ọnụ nke a kpọrọ United ịkpọ ihu ma nke a na-ekpokọba tata dịka General Chairman ya National Chairman ka ọ kelere anyị ihe mmụta dị n'ọnọdụ tata. Ihe mmụta dị na ịkpọ ihu ma ihe eji ama age grade n'ihe ọkpara na ihu ọgbọ a na-akpọ ihu ma this time nwere ọgbọ ha dị iso and anyị na-akpọ ihu ma every 7 years 7 years ga-enye ofere ka ndị opelu mpe from ọgbegbe ka enwe ike gbagotekwatu ọgbọ afụrụkpa and onye ọbụla ruo oge ịkpọ ihu nwa erugo oge ịnụ nwaanyị orugo oge ije ezinụlọ onye a bụ significance. Ya bụ ọ na-egosi na onye kpọrọ ihu m ezugo ka nwoke ji ezu ime ebe nwoke na-eme na ọ banyego na nke onye oyibo na-akpa adulthood. Kedu ihe mmụta ndị ihu akpara na ndị ọzọ niile bịara ebe a ma ndị ga-anụ maka ihe a na-eme taa ga-amụta dịka ọ bụ na nke a bụ nke a na-akpọ United ịkpọ ihu ma n'ama ngene? Ife anyị chọrọ ka ha mụta abụ na ịdị na mma amaka otu njikọ ka mma ụmụ nwaanyị anyị bụ ụzọ njikọ ka mma mana njikọ ahụ na-aka ule ka agamnihu na-abịa n'ebe ọ bụla ọ dị enweghị uru ọ bara na abịara ọ bụrụ na ifo ezinụlọ kewa onwe ya ama m gaa n'ihu mana ha jikọ aka ọnụ ka eziza ha zara ala ọdị ọcha. ya bụ na ị na-ekwu bụ na ndị ama ngere bụ ọmụta ozi mba ha na-egosi na njikọ ka mma ya bụ nke ndị oyibo na-akpọ United will stand. Ọnọdụ tata ihe na-akọwanye ọ na-egosi bụ njikọ na n'ama ngene deme dịka ọ dị a na-ekwukwa na ezi afa ka ego enweghị ihe nwere ike ịkọwara anyị dịka ọnọdụ tata onwe ka ị ga-esi kọwata ya dịka o si daba na ezi afa ka ego. Ezi afa ka ego ndị ezi afa ji karịa ego bụ na anyị niile nọ ebe a tata bụ nna onye merụ nke ọma ọ ga-edu ụmụaka ya gaa n'ihu ihe ara nwa afa nwoke onye kasịrị afọ nwa echeta nna ọ ezi afọ echeta nna gị n'ife ọjọọ dọrọ mma mana echeta nna gị n'ife ọma ịma na ebe ọbụla ị kwụrụ aka ụzọ ga-enyelu amaghị m ma ntọrụ n'elu enwere mfu nwatakịrị nwa agbọghọ nwa agbọghọ ahụ nna ya enwere ego mana o nwere ezigbo omume wee na-arụ ọrụ n'ebe ọ na-arụ wee jisi ike eme nke ọma megidezie mgbe ọ nwụrụ ọ na-asị nwa ya na-asị na ndị ya enwere ibe onye ya until ọbịa interview enwere ọbịa interview wee na-asị ya jụọ ya ofu nwoke n'ebe ahụ wee jụọ ya si ya ị ga-afa ọkpọ afọ ya kpọrọ tie na nke nwoke ahụ ọsị onye ahụ ọ bụ nna gị ọsị ọjụkwozie ya ọfụma si ọ bụ onye nke a dị otu a bụ ihe si ọ nna gị ọsị si onye anya na tebụl ndị na-eme ntabi si biko na onye a apasị ha asị ọ maka gịnị ọsị na nna nwatakịrị a mere na ya nụrụ nwaanyị ya bụ n'ezi afa ka ego onye a mere na ya gbagoro n'ọkwa ya na ya taa so na afọ na nwa asụrụ ya ụzọ onye bụ n'ezi afa ka ego ego na-enwere ego ka nke ahụ maka nwata nwaanyị sizi ebe ahụ nwere ọrụ ahụ gaba n'iru
eze maka ego ọ bụ a na-eme eme daalụ gwakwa anyị afọ a na-etu gị eziokwu na-enye udo nke a gabi daalụ onye abịa ị na-agwa ndị yutu na ndị eji gredi na-akpọ iwu abụ ha jisie ike jide ezigbo aba na ezi aba ka ego pụtakwa na ezi aba na-egwuta ma ego gwutakwa ibe ka ego deme daalụ na ezi afọ ka ego biko ụmụnne m dị n'ebe a unu alụgo ife palel kwuru ebe ọbụla ị nọ agwa ọbụla ị na-akpa bere ebe n'obi bere ebe n'uche na ezi afọ ka ego ọbụla eziokwu ebiyu biko ọ ga-adị ọnụ ka ịgbapụ ọzọ. Thank you very much. Biko a na-akọwa na ọ bụrụ na iso na ndị ga-akpọ ihu m ọ bụkwara na-emecha ma ị nọ ha ebe a ịbịagokwa late ọ bụrụ na unu n'ebe a ma ndị otu unu na-abịabeghị maka na ebere unu aha ọba unu emecha onye ọbụla bịa late abịagokwa late o Kesi Gova odogwu nwoke eji eje mba onye ọchịchị mara ama anyị na-ekene gị onye isi ọkangwa dadi ndị na-agafe bụ ọgbọ na-akpọ ihu ma na-agafe kịta ndị okenye na-eneneba mara ha tozukwara etozu ọgbọ na-akpọ ihu ma bụ ndị a na-agafe kịta onye ka a na-eme ebe a kedu ebe oge afọ anwa biko ka iwelu na nwayọọ nwayọọ ọ bụrụ na eleta sọsọ asị gị nọ n'ebe a biko mee ofe maka na ibe anyị na-emeta bụ ụmụazị ịghọtago biko no ọ bụrụ na a na-tax force asị gị nọ n'ebe a mkpesịrị ịgba biko ọgbọ na-akpọ ihu ma na-abịazi ndị okenye na-enenepa ndị okenye were anya na-ama ọka kara aka dịka o si dị na ọgbọ bụ ndị ga-akpọ ihu ma tata ha maka agafezi ndị okenye wee na-enene ka ama ma gwara ezu ma ruru ihe kwuru ka eme ka ọ ga-abụ
amakwa na ihe na-eme ndị nne na-agafe kịta bụ ndị ga-akpọ emume taa dịka otu wee dị n'omenala be anyị n'ama Ngene ha na-agafe ka ndị okenye na-enene ma ha toro ime emume nke taata bụ biko achọrọ m ka onye ọbụla n'ebe a gee ntị. Achọrọ m ka onye ọbụla n'ebe a gee ntị. Tata anyị jiri ndị ọkpara niile na-enweghị ihe anyị chọrọ ime. Ọ bụ otu a ka esi akọ ihu mara mkpụ ọzọ bifo. Ọ kwụ na nwe ihu n'ufulu ebe a bụ ihe ọkpara ọfụ. Gụma bụ bịala ebe a ihe ga-ajụ bụ kedu ihe dị beyond ihe ndị a na-eme. Ịghọta iwe nwee ike irespekt ihe anyị na-eme ihe a. Achọrọ m iji ohere a wee jụọ onye ọbụla. I saw me best when not with others not for this. That can make your trouble. Here in Abia is to make our people happy. To unite our people. Oh yeah, I don't hear. When I have President I can show him also, or go show who he is. I'm going to be find and you know the same or no. I don't know whatever, and I'm my one on their mind especially. I want never to be about it. Or we do with our people here, they can never. 2 years ago, as you know, we have to come together. I opened up our phone behind this here, yes, no, you will see problem come. Today, guys, are celebrating, and I have to have the kind of violence in any way. I don't know young or good people. Here I am available, maybe I need to acquire my ideas, and everything is to make our own people happy. And the talk with this way, I'm not going to be lucky. Able the first people gave me here because all government now, what I say, here, they can never. So upon the labor, upon the good information, we still not going to go. Do you want to do? I ain't telling you from Dama again. The 8 families in Dama again. I ain't telling you that together we put all the targets where and as soon as I actually met. Upon nation cause of their bar, you are just here to celebrate with us. And the Willie Home for Nama get away with Nana and Kupunku. Oh my canina, Holocaust woman. Medically, I've ever did about over 100. I see now my car gets to a man. Come on, the problem I am will open. I know John no men with the modern things. Location I has it. I usually do the full program. And the non side women are on our committee. I got to be a question. Here now, that's not brought to the car with other things. So, over will not go to an hour, or not one of the Jimmy away there. Only she go work and be in the Wakama Colonna. Nana home with my neighbor and propose another hair Naman. Only is going to win and I have here, and we are going to address it. Please, and also people are going to property in the back. I hope I live in a hate is not my even. All of our never get out of one will get you back up in the churches in the money never. You can make a moon. Where's the Katina goes on? Look at Jesus. And I couldn't have the Manaka. Una Nugia, Maganantiganife, Abromo Hakueta, or Blezuku, Maganiva de Manaya, Patalida Zanafa, Ejapo Togo, Blezuku. I'll call in a Kubu, Opera, a hospital of Gilwa, a very people. Sulu, Africa Chama di Baba Kwanega Nano Tilani Zo. Equal Gugu, Africa Mametugaka. Manifilo and Africa will ever de Moniala.
ịnọchi ụzọ abụrụkwa egosi gị ihe o ji mma egide ọgụ biko no camera for now. Ọ bụ omenala ịkpọ ehuma ka e mere kịta ihe gbasara ịkpọ ehuma ọ bụrụgo ihe a chịkọtara ọnụ wee hazie wee gosipụta na ndị toro ịkpọ ehuma na ama nke na ha ga-akpọ ya n'ụbọchị taata bụ 6 Jenụwarị 2026 dịka ọ dị na-anụ dịka o si apịọ omenala dị eche eche dịka onye ife amụla amụkọ ife agwara agwọ unu n'anya n'afọ na onye izi anyị agọtụwa dị enyi unu n'anya n'afọ ife agwa n'aka ejighị enye ene ya ewetago ama ngene agbanego gbaa mbọ for a long time ịbịa tata chịkọta ife a na-eme ọnụ wee gosi ya to the world. Yes, this is nke a ka a na-akpọ omenala nke iwe ọkpala mana ama ngene to be precise ijikọta aka ọnụ wee mee ife a na-akpọ ịba mma ọkwa eziokwu ile n'anya tata na afọ ya onye isi anyị nke ndị ama ngene nwere fụta emeghị ife kwesịrị ime and adenye azawa ha na afụ na ife agba n'aka na-ejighị enye na ọkwa eziokwu dadi a sị na omenala dị echi echi owebụla eziokwu ọkada igbo odogbo eji eje mba anyị na-ekwenyere gị biko nụ n'ogburu oge kịtata anyị na-achọ ịkpọpụta ndị Amankwọ ụnọ vileji ọ bụrụ na o nwere representative n'ebe a biko ka o were aka enu ka ọ bụrụ ibe ka a na-eme onye unu na-arụbe bụ obere nwa eji eje mba ọnụ na-ekwere nkizi na Ikorodu Lagos steeti gba gburugburu okwu anyị ọnụ one of Agabi Kingdom NCB Boys Good ewetago okwu ka anyị ji akwa ogwu nọ na Lagos ewebụla eziokwu biko Amankwọ village ọ bụ unu nọ ebe a ka unu were aka ka ịmara ebe unu nọ biko ịga enye ọnụ maka na edebefe ebe a ga-anọ Amankwọ ụnọ village na ka ha na-abịa si ga representative biko ha na-abịa na-akwụ n'aka na ọ dịrị izi bikos na ife na ama ngene na-eme tata bụ one in town. First of all, Iwe Ọkpala to be precise. Ụdị ife a dị na-agụ n'Iwe Ọkpala mana ama ngene si ka ha bido ya anyị afụgo representative of Amankwọ village. Biko anyị na-ajụ onwere onye Uzam village n'ebe a Uzam village ndị Uzam village my TV camera biko Uzam ebe ha nọ ana m afụ ofu nwanne nwoke m na-afụma all the way from Lagos Olego na Okego iwe n'iwe mgbe ọbụla akpọ gị o nwere onye ga-anọchi oche gị biko onye na-enye nwanne m oche ka ọ dọbụrụ ọnya maka na nwa bụ double portion onye ọbụla na-enye George oche nye dọbụrụ ọnya Uzam village anyị na-akpọlitekwa ndị Amafọ village ọ bụrụ na dị representative n'ebe a biko ka ọ pụta Amafọ village biko nụ enwere ndị na-represent ndị Amafọ ebe
ama wewe wewe already hapo ndio hapo ndio kuna mtu aina kwa Njagu village Njagu neba kadinde na represent Njagu eba bitenu Njagu village abili wenya kenu obo na akpoge puteba Case represent Njagu ngwa buko wolote Biko dika I'm going to represent Njagu village. Ejibamu ela ko ndamuna kwa. Omuna kwa representative neba. Amuna kwa. Anokuya Anne seke ade mukali fa mon sagin. Ibane neba bibo menane. Amuna kwa representative. Biko zinelu tamakasi akowa enwela amafu no na amafu ego ana yemuru fa amafu biko anadem so na amafu no onwela onye amafu ego na ebe a biko a representative amafu ego anansa onwela onye represent amafu ego ebe a biko okay sorry sir amafu ego given already amafu no already. I am and I am going to look at the Sunday. I don't know when they represent in the Dipinagozam because in the Pinagozam in a bar. Chineke goes ready. Nalebi na ipo mukha na kanang bada papa. Our secretary Biko anything. Una abu na mangere kwadola kwado odigizi asinicho hadigizi mana unu na ayu na afu na mangene zulu kemme ewatago amangene chairman semugwa Nemono yobi mape makana ifu no ga won ode ba ewatago ifu oli no won ode nyafo so unu calm down Biko nebuka na mebu asina amanke to ya tozo telwele makana amanke kwado biko akomunda amanko so wele foni won na gwa amanko biko aboni bunde na gwa amanko ni so no yende na gwa amanko na eba igosi ka mara ebe no ndube na gwa amanko ndube na gwa amanko no gwa yes aya fuga kage asine ke gazege diko lelo yendu na gwa amanko diko na bono amange na de chi play amange ne kwadola kwado wesi no mena na amanchechi no mena amanna yo abuka mazi msiki boss guru anu le kwa rankizi ko le gate to babur guru okwa nyono one of Agabi kingdom asim ni ba amange ne metata na do manze tayen ko krobuna ma dika onyo na adu ai kambe yenja pa kego maka ni pa obuli me nezi afa ade chiechi ewatago ezi afa kego atalonda amange ne ji so ha kana bu kwado si yes na ha ga buzo menya
ka ndị ọzọ na-enyomi enyomi na-ewere na nkụkụ ha onye kpata ha jizie ọ dị vileji si nọ n'ihu ọkpara vileji niile mekiri ihu ọkpara ezigara ha ozi ka ha bịa fụ ihe nke ha na-eme n'ụbọchị tata maka na ihe ọbụla a na-eme a na-ada eme n'ebe zoro ezo obibo dị mma mmụta onye ka ndị si na omenala ada echi owedịla eziokwu na-adịghị aha m bụ Chief Lawrence Nnamani Nnanyerugo 1 Ihu Ọkpara. Apa gị bụ Chief Lawrence Nnamani Nnanyerugo 1 Ihu Ọkpara. Kedu ọkwa iji na Amangene Ihu Ọkpara? Ọ General Secretary APU na Amangene be anyị. General Secretary daalụ. Kedu ihe nwere ịkọ maka mmemme a na-emeta akpọrọ United Ịkọ Ihuma na Amangene Ihu Ọkpara in Nkanu East Local Government of Enugu State? Ọ dị mma mma ma ibe nwere ike ikwu na ebo ọkwa ha ụchọ chọrọ mgbara ya go ha ji wee kwụọ nkwa n'ọbụ ka ha wee du n'otu a ga-eji na nna anyị ma bụ nna nọrụ nwa oru wee jebekwa ma dụ nọ n'ụlọ ma dị ike nọ n'ezi. Dịka ọ dị kedu ihe mmụta ụmụaka na-etonite nwere ike ịmụta ihe a kpọrọ United Ịkpọ Ihuma na-eme na Amangene? United Ịkpọ Ihuma ibe mụta n'ime bụ onye anya na nwanne ịdị n'otu amaka maka na omenala anaghị echi ọnwụ ga-agwọ ọ bụ ibe adụbụ wee na-eme kama na nke United a ohope pụrụ iche special one ọ pụrụ iche dị n'ime bụ na anyị jikọtara onwe anyị na ufe ọdịda anaghị adị ya anị ya. Deme kedu okwu Igbo a na-ekwusi na ezi abaka ego kedu ihe ị nwere ike ikwu n'okwu a dịka ọ dị ụbọchị tata Amangene na-echọ ka ewepụtakwa ezigbo afa ha na ụdị na ha dị n'otu kedu ihe nwere ike ịkọwa n'okwu Igbo a bụ na ezi abaka ego dịka o si metụta ọnọdụ tata? Ibe nwere ike ikwu na ezi abaka ego ahụ na ụbọchị nke tata na ụdị ọnọdụ abụọ n'ọkwa hụ ibe m kwuru n'izizi n'ọkwa hụ chọọchị mgbara ga-eji wee kwụọ nkwa na ezi emume anwa anyị na-eme tata ma nwoke ndị niile ekpọrọ Ihuma mara mma na-adị tata n'ọ bụ ibe mmụta ka ọ bụ maka na ọ bụ ibe mbana anya na-atọgbe n'ijikọba onwe anyị ọnụ bụ ụmụaka be anyị bụ ndị nwoke bụ ndị nwadugoro ogo Ịkpọ Ihuma na ọgbọ na ọgbọ ọ bụ ibe mmụta dị n'ime ya. Dịka ọ dị gbakene anyị ọbụladị afọ a na-adịghị etu gị mgbe gị na ndị enyi gị nọkọrọ anyị amago na ịbụ Chief Lawrence Nnamani bụkwa General Secretary enwere afọ otutu a na-etu gị? Ebe ndị a na-etu m bụ Nnanyerugo 1 Ihu Ọkpara Community. Nnanyerugo Chief Lawrence Nnamani Nnanyerugo 1 Ihu Ọkpara. Daalụ ka Chineke emezigbo okwu. Ekele bụ ekele gị n'ụzọ adị m sọ na ibe anyị eme tata na history will never forget you maka na onye ọbụla na-ebe aka dị ike ọbụla ndị Amangene met history will never forget you because n'ọhịa so na ezi afọ ka ị ga na-ekwu ya. Gwakene anyị afa gị? Chief Amaoge Ọjị na-abịa na Ana Ihu Ọkpara kedu ebe isi? Ya bụ na iso na ndị na-eme ya na-eme tata kedu nkọwa ị ga-enye ọha na eze gbasara maka cultural day nke a na-eme na Amangene nke kwudoro isi na United Ịkpọ Ihuma? Ụbọchị tata anyị kpọrọ United Ịkpọ Ihuma ya bụ nchịkọ ndị Amangene bụ ndị tọrọ ugbo ndị tọrọ agamnihu ya mere ha ji wee tụọ anya si na ebe ahụ esi emebi ya na-agba n'anya na atọzie na nke ahụ nwa ka bụ njikọ anyị ya bịa anyị na-eme taa. Dịka ọ dị kedu ihe mmụta ndị mkpụkpọ ọzọ na ndị ọzọ bịara ebe a bụ ndị na-afụta ihe a n'ikuku ha ga-amụta bụ ihe bara uru ọnọdụ nke tata pụtara?
ihe mmụta niile ya bụ na enwere ihe dị ka nzukọ ndị be anyị si na anụ na gbara na nri eme anyị mana nke a bụ na anyị jikwesịrị onwe anyị ọrụ onweghịzi onye ọbụla ga-abata n'ama nke ofuru achị na maọbụ buru isiokwu ka ọ bata bikọs na anyị jikere onwe anyị gbara onwe anyị anyị ka na-atụkwa ya na ihe ndị ọnwa ọzọ ga-esi ya ka na-abịa gosi na na-ejikọzi na-agosi na njikọ ka mma na adịwachi na-aga ahụ ọkpara iyi naanị na enwere so many things ndị ọma ogere ga-abụ ihe ga-ejikọba ha mmụọ na mmụọ na ndị ọkpụkpọ ọzọ bịara ebe a kwesịrị ịnọdụ ihe anyị mere ọnya bịara anyị mere ebe ka ọ ga-abụ ndị na-anọdụ anyị eburu nsọ ọma ahụ na-anọdụ ya dozie ebe abịa dịkaba ama nke dịka ọ dị kedu ị nwere ike ịkọwapụta na ọbụnadị okwu Igbo a na-ekwu na ezi afa ka ego dịka ọ dị n'ọnọdụ tata maka na ama nke na-egosi na ha nwere ezi afa dịka anyị si wee na-aghọta na ihe si aga dịka anyị na-ekwu na mbụ Honorable Chief na-ekwu ọ chọrọ ịkọwara anyị ife anwa bụ ezi afa ka ego ihe ndị obodo anyị si na ọ kwadoro akwado adị n'anyị ngwa Chief anyị si gị kọwara anyị ebe ezi afa ka ego gwakwa anyị afa gị ọzọ ị bụ onye ebe nke dị na Nkanu East nke Enugu steeti ngwa gaa n'iru na nkọwa gị maka ezi afa na ego dịka o si metụta ọnọdụ tata gaa n'iru na nkọwa ahụ bụ na ezi afa ka ego ọ bụ ihe kwesịrị ime ka ụmụaka dịka na-enwuri na-abụ na-emegbata maka na-emechi ike onye ọbụla nọ n'obodo na-eme ihe ọma n'obodo ahụ a na-eme ya dịka ezigbo mmadụ alụm ahụ bụ dịka ezigbo mmadụ ọkwa mkpụrụ ka ị na-akpụrụ ma ụmụ gị ma ụmụ ụmụ gị maka mgbe a pụtara akpa afọ ya sị na nna ya bụkwara ezigbo mmadụ enwere ihe nwa ahụ na-aga ebe ahụ a ga-enyere ya aka sị na o nwechara ihe ahụ na-achọ ebe ahụ ọ ya bụ ihe bụ ezi afọ ka ego ndewo saa gwakwa anyị afa ndị enyi gị na-etu gị mgbe gị na ha nọkọrọ ọnụ maka anyị amagolu afa gị makwara na ị bụ onye echichi onye chiri echichi n'obodo a gwakwa anyị afa a na-etu gị kọmanda daalụ anyị ejiri mmalụ mbụ Chief Ugodinobi anyị ekene gị Chief Amaogeoji onye nke bụkwa Ugodinobi daalụ na nkọwa gị daalụ ezi nwa afọ ama ngene nke dị n'ihu ọkpara na Nkanu East ka Chineke mezigbo okwu Iwo para kwenu agabe atakwezweni Iko kwaru na mona akarodo hele Iko na akarodo Yes Amigo akadi moyo kuna dale pa ngamboda Emana okwu mkpụrụ izizi bụ because of ihe na-eme onye ka m ji wee olu m wee kpalite oge ahụ mana ọ bụrụ na m agwago ndị anyị okwu chọrọ ịgwa ha taa biko tupu kwuo m ihe m chọrọ ikwu ọ ga-amasị m ka all the members of Amandene Cultural Committee ka ha join am on stage. Biko ọ bụ sị na ọ ga-amasị ya
Call the executives. Call join na stage book. But look you could get very very important. People now phone you could do it to funa. Hey, what I go? Onye nwere gị nwe mmadụ daddy. Anyị na-ekene gị. Because bụ na ịma na the cultural executives, your presence is needed because no. The cultural executives, yes. They bring my agaka. Chief Pius Nnamani on ever. Chief Pius Nnamani. The carbon in so Kebagoteba. Chief Pius Nnamani. The cultural executives because Achaloneba. Ofonye Amanganeje Jamba. I know Kuluvi. Onyo akasilike. Kedu ebe ọ nọ? Bikono. Before magaba n'ilu, mala gị ka unu malụ onye ọbụla n'ebe a. Mala afịa, malụ family osi na-ewe pụta. Tupu ebido wee kwuo ihe nwere ekwu. Thank you. Biko mụnwa bụ Kenneth Chijioke Okoye. Unu nchọrọ ile malụmasị KC Global onye ama ngene. Ejikwa m na family Ahaba wee pụta. Thank you very much. Biko. APU mụnwa bụ Chief Cornelius Chimezie Nnamani. Eziokwu na-enye udo na Agabi Kingdom. Eshikwa m na enu ayarụ APU Mwawu Chief Engineer Philip Ogbonna ọkpata ozuọrụ izi na Agabi Kingdom. Esi m na family Ahaba wee pụta. Chief Patrick Amogoji. Ugodi na-ebi na Agabi Kingdom. Eskom na APU abụ m Dam Chinedu Okafor bụ ụmụ ego Igweshọn n'iwe n'ama ngene nọ ekenekwa m APU mmadụ onwe m bụ Honorable Onyebuchi Edennona, Chairman APC, Yokara Ward. Esi m Enaya family. Anthony Ogbonna. So APU Abamu Ernest Chigozie Omekania Esim Education my family web. Okay, thank you very much. People, we have members of Amangene Cultural Committee.
ndị a bụ ihe guzobere ihe na-eme tata ọ bụla ọhụrụ onye wee bụ ihe mere ya rọt iwọ and ụlọ ntọrọ ile witness na the both family nọ na ya bụ kọmitii chịkọtara mmadụ na ọrụ tata so ọ ka ọ dị recorded because na unu n'anya na afọ na arụ na ọgbara ọfụ ọ ga-abụ in future Amangene ga-emecha nwe website and a ga-upload ihe na website Amangene nwa Amangene ọbụla dantalelu ọjọọ na net ọtụ ihe anyị mere so na-ekele ọrụ nche niile wee sị na ọ ga-adị anyị nche niile mma n'aha Jizọs wee sị ka onye ọbụla relax and have fun Amangene Bikeme thank you. Odogwu nwoke ji eje mba na Agabi Kingdom anyị sị na ọ ga-adịrịrị gị na mmadụ adịghị ife mekwana gị na mgbada Odogwu nwoke ka bụ Chief Ọkpata Ozuọra 1 mpada mpa anyị na-ekwunyelu gị. The celebration of Amangene Day have reached its climax. Ihe niile kwuru ka a na-eme United Ịkpọhụma nke ndị Amangene iwu ọkpara abụgolo nke bịara mmezu tata dịka ọhaneze si akwụ otu isi anụ ọnụokwu na egwu mma a na-agwụ ha ncha niile na-egosi na ọnọdụ tata na ihe niile abịago na mmezu na emume nke a bụ United Ịkpọhụma nke eji egosi na Amangene dị n'otu ka ọ bụrụgo ihe nwere isi dịka ọha na eze na-akpụ ihe onyonyo a ọ ga-ekwu na ịghọta ma ọ bụ ihe kwuru ka a na-eme Anya gosi na omenala dị echi ha na-ejikọ ebe omenala mechala debere anyị arụ ebilite na-eme ya mana ndị mmeri aka o wee ihe ike ndị nama Chief Kesi Global Odogwu nwoke ga-eje mba o so na ndị mmeri ka ọ bụrụ ife pụtara ife ụbọchị taa ka ha na-ete n'azụ ọda egwu nke ha na-akpa nke anyị na-anụkọta bụ egwu mma ọ bụ egwu omenala ọ na-egosi na ihe ekwuru ka a na-eme na United Ịkpọhụma abụgoro ihe abịara na mmezu tata bụ mkpụrụ ụbọchị 6 n'ọnwa nke mbụ n'ahụ 2026 na ndị Amangene egosigo ike n'otu amaka ha jikọrọ aka ọnụ kpọọ iwu ma ndị Ahaba ma ndị na-ayarụ jikọrọ aka ọnụ kpọọ iwu ma gosi na mmekọrịta nwanne na nwanne dị mma ya bụ na nke ndị oyibo na United. Yes, akpatụbeghị mmanya ka akpatụ so that ya dị na-aga ọsịsị na bebe isi bịa ịghọtago maka na Amangene zuka eme kpatalụ ha ji tinye tag ya dị program today ezi afa ka ego adịnekwa n'anya efe n'ife a na-eme tata bụ n'ezi afa ka ego maka na ọ dị n'iru tata ndị niile bụ ndị so na nchịkọta ife a na-eme tata history will tell it. Yes, ezi afa ka ego they want to lead by example. Yes, Amangene zuka eme owebule eziokwu ọ bụrụ na omenala na-echi echi they take their program today tata ezi afa ka ego and they want to lead by example owebule eziokwu inekwa n'anya tata round efu na ọbụla ife egwuregwu ka a na-eme ebe a so onye ọbụla nwebe anwụle for the first time in the history of Ihu Ọkpara ịbịa n'ọnụ ịbịakọta ọnụ echekọta ọnụ imekọta mmanwụ ọnụ tugeda nwanne ọbụla ife ụmụazị ọbụla maịmaị owebule eziokwu na adị ọkpụkpọ ekwu ka a na-eme. Yes, eziokwu ka a na-eme and they want to lead example. Yes, happy you ana m ekene unu maka na ọ dịrị izi. My boy. Omenala ga-adịrịrị owebele eziokwu omenala ama nchi ọ bụ na ịbụ onye Ihu Ọkpara niile ebe a for a long time ịma na for some years ago almost going to 10 years or more than na Amangene emebeghị mma mana ha na-alụ na lahụ ụla chee echiche ọfụma wee sị mba na ha ma hapụ ihe nna ha megidelu wee lute n'ụbọchị tata igosi na omenala dị echi echi wee chịkọtazie ọnụ wee bịa wee si na ga-abụ ofu na Amangene na-apụta nke a maka na ndị Igbo tụrụ inu si na ọ na-abụrụ lata ọdụ ụtọ eme gịnị ekwode ekwobe
na ha ga-ebidogoro from taa after this one na ife ọma ka na-abịakwa a sịkwa ndị ama ngene unu a na-akwa ahụ na ife ọma dị n'ihu ka na-abịa maka na ọ na-abụla ụlata ọdụ ụtọ emere gịnị ekwode ekwo yes ọ bụ onye na-enyo unu abụgo na omenala adị echi echi yes akọkwa ahụ yes egede ọgụ nwayọọ kwa papa egede ọgụ nwoke ọma ebe a igosi na ihe a na-eme tata bụ ihe kwuru ka a na-eme inetikwa anya ọha na eze na-akwụ na ndị ama ngene suru ka emee ndị okenye ama ngene na ebe a dịka esi apụta ma onye bụ onye isi ndị ama ngene nọkwazị ebe a bụ maazị Godwin na onye bụkwazị national chairman ama ngene Progressive Union bụ Cornelius Nnamani na ndị ọzọ ndị ama ngene ji wee na-aba bụ ụmụ ama ngene na ndị okwere ihe ndị ama ngene na-adị mma ha nchara ilezuru ezu ụbọchị taa gosiri na emume nke a kpọrọ United ịkpọ ihu ma na bụrụ ihe bịara na mmezu dịka ị na-anụ okwu omenala bụ ihe a na-ekwu ka a na-eme ama ngene niile jikọtara aka ọnụ na-enwe nwere n'ụbọchị tata maka na for a long period of time na ife dị otu adịgo mana ha esere mba na ha amaghakwa ihe nna nna ha megidelu were edo ndụ ka nkatọ atọ ọ bụrụ some of set of people ga-abịa imebi ya na ife dị otu ama ndị ha wee jikọta aka ọnụ wee bịa tata wee sị mba n'ezi afa ka ego na ha ga-edebere ụmụ ha ntọa na ọ ga-abụ n'ọdịnihu eji ha na-ama ezigbo atụ and na ekpere ha bụkwa na from tata gaba na nke ka mma ka na-abịa n'ihu ha ga-ebido na 1 gụbalụ na 1000 ọ bụ eziokwu ọrịta ka ọ dị ọmụa bụ okwu anya ọnụ 1 of Agape Kingdom ọnụ na-ekwuru na nke izinikere Lagos State gba gburugburu MC the boy is good ọkwa ọnụ ka anyị ji akụ ụgwọ ụlọ na Lagos owebụla eziokwu ife m na-anagide na ndụ m bụ ije burial ọ bụrụ na ịkpọ m na your housewarming ịkpọ m na your wedding ịkpọ m na birthday ịkpọ m na celebration of anything aga m anọ there live ịkpọ ife ewu ga-eli mana isi m bịa alụgụ burial asị gị na my network ada aga I'm like a behavior. Ndamangelu, Ekomu, Amada, and still I get so true. Open the motor this evening. Get the paper, chicken, and all of them. Get the paper. Everybody, oh, what? That's the problem. Everything in Napa. Thank you. Papa, I have a girl. I have a woman about you. I know you, babe. I'm on call. Aha, in a quarter. Even a quarter, and even better to go. Thank you. I got to work and down on a man. Hey, I have that. Come on. I see that. Jump around. Yeah, once you got to go, when you buy man, get a better to go. He got one, you take a man from a back, a man, get a better. Then, get up and took it. If I go to Daro, if I go to Yaman, Kobiano, Yenda man, get a tata Dalo. Go, Biapa. And if what do even in an name, any name at that of Dalo,
atamama nkwọ daalụ ka Chineke mezigbo okwu. Ine anya tata efu na ife a na-eme na ife dị mma ka eme ya ejebela eje mkpụkọ ọzọ ezetabago ka ọ dị na be onye ama nkwọ sịrị na aha na-abịa na ya nwaga na-agwa ndị mkpụkọ nke ha na ife a ama ngede guzobe tata ọ ife dị mma nzeta na be ha maka na ọsọsọ ife ọma ka a na-abịa eje mma eme gịnị ezeta ya ọwụbụla eziokwu Igbo onye ụzam kedu ebe ọ bụ? Biko azụgo na-ebo amụgụ m ọzọ. Biko amụgụ m ọzọ. Biko na onye ga-eje mba n'ebe a Honorable Chief Kesi Goba odogwu ka eje mba maka na obodo na-ekofu na bụ mmadụ ka eji aga dadị ọ dị ka onwe isi chọrọ ịgwa ndị ụwa. Biko gwakena anyị afa gị saa. Afa m bụ Kenneth Chijioke Okoye. Kedu ọkwa iji arị ndị ama ngene maka odo m anya na-ebu nwafọ ama ngene ịkwadokwara ihe a na-eme tata bụ United ịkpọ iwu ma ihe a na-eme tata bụ na ndị ama ngene for about 70-80 years ago ọ na-emekọbụ ife anyị na-akpọ ịkpọ okwu n'ọnụ ha na-emekọbụ kọlchọ anyị ọnụ mana enwere nghọtahie mgbe ha nwa dịka anyị si wee nụ amarọ m ọ bụrụ na ha kewalụ because na ọdụ two families na ama ngene ọ bụ that two families na-ayala ndahaba so ha nwere nghọtahie anwa long time ago. So about 2 years back, makana ihe anụ a na-eme tata ọ bụrụ tata ka ebido wee plan bịa so ka ọ pụtara kọmitii na-ahazi ya taa mana so many things happen on the committee seat mgbe Biko dịka m na-ekwu na mbụ a sị na ọ na-abụrụla tọdụ emede gịnị ekwo dị ekwo nene mkpụrụ oge achọghị ịkpọpụta odogwu nwoke ndị ama ngene ji eje mba maka na asị na obodo na-ekoro mfụrafụ na-abụ mmadụ ka eji aga onye ka a na-ekwu maka ya anyị na-ekwu maka Honorable Kesi Goba odogwu nwoke ji eje mba dadi o kwere anyị nweta na tata n'iso na architect of ihe na-eme tata mana ọ ga-aka mma ka o si na the horse's mouth wepụta. Honorable Chief Kesi Goba odogwu. MC, thank you very much. Ọ ka afọ otu ka ị na-etu m. Gwakwara anyị ezigbo afa gị o. Tupu ị ga-adịrị gwa anyị ezigbo afa gị. Afa m bụ Kenneth Chijioke Okoye. Kedu ọkwa iji na ama ngene? Ọkwa nji na ama ngene bụ na ama ngene si na omenala anyị na-etizi so wee lọpụta kọmitii akpọrọ ama ngene cultural committee wee si na nga abụ onye ndu kọmitii. Dịka ọ dị n'ụbọchị tata igosigo na ịbụ ezi onye ndu na United ịkpọrọ ume abụgoro nke bịarụ na mmezu tata, kedu ihe mmụta ị ga-akọwara ọha na eze bụ ihe ama ngene gosipụtara ndị ọzọ ga-amụta bụ ihe mere n'ebe a n'ụbọchị taa? Okay, thank you very much. Some minutes ago, one follow ndị niile bụ member of my committee and Fancha niile kwuru afọ akwụ ebe ha si wepụta. Na ihe niile na-agwa ndị mmadụ ekwubuo na mere izizi bụ ụmụaka ihe ọkpara bụ na oge ndị ama ngene wepụtara atụmatụ na anyị chọrọ ka anyị unite together the two families nọ na ama ngene a wee megide ya wee mmegide wee kwekọrịta na anyị ga-eme ya. Ọ nkwekọrịta ahụ bụ ihe mụtara this committee so anyị wee tinyebe anya n'ime ya wee mee na anyị ga-edozi ọfụma ka ndị ọzọ ga-esi na nkụkụ ọzọ wee bịa ma ụmụ ihe ọkpọrọ anyị ga-abịa ebe a taa ka anyị were mụta ihe because na ihe a na-emekwa na baya na ama ngene mekwada villages ọ na-eme
so anyị agbapeginye ọgbago ụzọ ihe na-agwa mkpụkụ niile nọ n'ihu ọkwala bụ ha join na Amangere na ọ bụ ihe ọma ka a na-enwomi ha join na Amangere mee ihe ha mere so na ọ ga-adị anyị mma n'obi na ha ga-enwomili ihe ha mere n'ụbọchị tata ọ ga-adị anyị mma n'obi ha womili ya dị oge mbọsị ama anyị bịakwa ka enekwa anyị anya dịka anyị si onye aha ya taa. Thank you. Dịka ọ dị chairman cultural committee ka ihe nwere ike ikwu maka na ihe Amangere na-eme tata bụ o gosipụtara n'ezi afa ka ego, kedu ihe nwere ike ikwu n'ọnọdụ nke ahụ dịka isi ghọta n'Igbo ahụ? Ezi afa ka ego ọ bụ ka anyị na-echi mkpu ya. Ndị tụpụtara atụmatụ a think na so many people bịara ebe a dị happy. Ma ị nwere ego ma ị nwere ego o megigo ya good name. Amagolo yes na n'inwere obi ịnabata nwanne gị, n'inwere obi ịbata obugo gị na ya na-aba na-achị alụ dịka nwanne na ọ bụrụ efu ya tufu anya si na ọ bụ onye nka ma na ọ bụ onye nka. Deme biko gwakwa anyị afa gị ọzọ. Afa m bụ Kenneth Chijioke Okoye. Kedu afa a na-etu mgbe gị na ndị enyi gị nọkọrọ? Ihe a na-etu m ọ bụrụ afa bido n'izu wee mechaa wee bụ ma kọpi KC Global. KC Global daalụ ka Chineke mezigbo okwu. Ọsụ ịnyịnya na-aga Bieneta. Ọsụ ịnyịnya na-aga Bieneta daalụ ka Chineke mezigbo okwu. Thank you very much. Thank you. Na-aga Bieneta bụkwala odogwu eji eje mba na Igboshon ma family. KC Global bụ odogwu ka eji eje mba. Maka na obodo ọbụla mmadụ ka eji ama obodo. Ọkwa eziokwu ka a na-ekwu. Obodo ọbụla na-enwere onye na-ereprezentị ha na mgbago ịma na obodo aka nọ n'isi. Eyi n'anya ebe a ịfụnanya ọ bụ nwa mmadụ obodo nwoke eji eme ọnụ. Ọsọ mmadụ ga-aba ọpụta n'ọgbọ. Mmadụ na-agba ọgụ nwanne. Mmadụ na-agba na-elota mmadụ mgbe ọ nọ na mkpa. That is why o ji bịa ebe a were onwe ya chụọ aja si na ha ga-abụ the first set bụ ndị ga-eme set the example. That example akpatalụ ezi afa ka ego. Ha mara onwe ha ụtakụ ha tụrụ nnekwu aja maka na ọ dị ọkwa izi ịchịkọta ọnụ wee bịa n'ụbọchị tata wee mee ya wee bụrụ ife pụtara ife. N'elu obere oge inegodo anya na mkpụkọ niile n'ebe a many of them ọgụgụ ha agụụ inyom ibe ndị Amangere na-eme tata ka o wee bụrụ ife ha nwa ga-ezinata na be ha maka na ife a na-eje mba eze taa bụ ezigbo ife ada eje mba eze taa ji ife ọkwa na eziokwu. Ị na-anya tata ife na Amangere na-agbago first bụrụ champion. Ndị nke izizi na Agabi Kingdom ịbụ first people ga-unite together wee bịa together mekọ mma ọnụ si na ife a nna ha na-eme na ọma nchi maka na omenala ama nna o webụla eziokwu. Aka m bụkwa nwanne ụlọ bụ Maazị MC Dibos Gudu ọnụ na-ekwere Kids Nikoro Lagos State ba gburugburu okwu anya ọnụ one of Agabi Kingdom. Asị m ji bịa nwekọ ji nweflata ya n'elu wee na-enwe signal na APU Progress APU. I'm happy today. First of all, let me introduce myself. Okay. Ka m kọwaa onwe m. Onye ka ị bụ saa? Abụ m Comrade Chief Cosmas Chukwudi Edenwato. Daalụ. And Ọzọ Igbo Ndụ One. Ọzọ Igbo anyị ekene gị. Kedu ihe nwere ike ịkọwatara anyị maka ọnọdụ tata bụ nke a kpọrọ United Ịkpọ Ihu na Amangere? Nke na-egosi na Amangere ejikọzi ọnụ. First of all, I'm so happy. Before I will say anything, before I say anything to the Igbo, I want to remember, and also our brothers that have passed away, that here I am today with the Hanobi, and of which I'm a here, but today I'm going to know. And open up will be massive. Can imagine it? I'm going to a minute silence. I preserve for them. Somebody like Bishop Pius Alele. Not to talk of CY and others. So,
can we a minute silent for them because here I met today they were 100% in support. As in had a part and parcel of it. Okay, so I don't prefer and observe one because that unity and love that have brought us together have come to stand. and God Show it in Jesus' name. Amen. So, that we have not been able to be with us today. and the Chineke ga-echeta ha n'ụzọ pụrụ iche. Biko dịka nwanne kwuru, ọ bụrụ na ihe okwu metụta gị n'obi, a minute silent dịrọ too much. Maka na ndị be anyị si na mmadụ na-akwa mmadụ ka ọ na-eme gịnị ka ọ na-akwa onwe ya. Aga m alaike ọ bụkwa by force, but na ọ bụkwa na asị give honor to whom honor is due. Biko a minute silent n'anya n'afọ ya ọ bụkwa na asị na-evulu ozu onye ọzọ n'isi ọ dịka evu nkwụ o wee bụrụ eziokwu. Sometimes I na-ekwu okwu ọ dịka ndị a na-agwa ya particularly mana this young this lọtọrọ aka na some things many people kwuru okwu wee gaa na-elotara maka na ndị a bụ ndị bụ ntọala dị ndị so n'ife anụ nwanyị na-eme tata metalụ mkpụrụ mkpụkụ ndị ọzọ nọ na ihu ọkpara na-enyomi tata enwere ike ọ bụrụ ndụ ha ka ha ji chụọ aja. You can never question God. Man, otu ọbụla ọ dị otu a anyị elotago ha na-ekpele anyị wee na-asị ka Chineke nara obi ha na ndokwa n'aha Chineke okike obiọma ise. dịka ọ dị ọkwala ọha na eze ọbụna dị ihe mmụta dị n'ọnọdụ tata maka ndị mmadụ na-afụ gị n'ikuku kịta ọwalụkwa ihe ndị ọzọ ga-amụta bụ ọnọdụ tata akpọrọ United ịkpọ ihu ma nke bịago na mmezu n'ama nke n'iwu ọkpara. O nwere ihe dịka love. Love covers everything. And now onye love ahụ bụ ihe ịhụnanya n'onu Igbo ịhụnanya n'onu Igbo ndị Igbo na-asụrụ anyị Igbo nwanne m nwoke sụbara anyị Igbo maka ama na m ga-asụrụ Igbo but ọ dịrọkwa n'izi 45 years is not 45 days. Sụwa Igbo. Okay. So ihe na-akọwa nna ịhụnanya amaka amaka onwere ihe dịka ịhụnanya and na obi dị m aṅụrị today na mgbakọ and imekọta ihe nwanne na nwanne n'ama ngene ịma na onwere ihe dịka ịhụnanya onwere ihe karịa ịhụnanya onwere ihe dịka aṅụrị onwere ihe dịka udo. Nwanne nwoke na-azọ sị na eziokwu na-enye udo na anyị nwere ndị nwere ike ikwu ya nụ maka na the first ikwu eziokwu ịsọvaịvụ ya. So adụbọbịa aṅụrị ị na-egosipụta na ndị ama ngene kwuru eziokwu tata na mmadụ niile bụ anyị na-egosi example na anyị nwa bido as far as ihe ọkpara is concerned ama ngene bụ isi izi ị na-akọwapụta bụ na ama ngene na-egosi na ha bụ ndị izizi n'iwu ọkpara na-egosikwa n'ihe ọbụla na-emenụ. Ama ngene progressive union anyị nwa bidoro ya and today ọ na-abịa gịnị antata ama ngene bụ mkpụkpụ nke mbụ na iwu ọkpara na-egosikwa na njikọ ọka n'ihe ha mere tata. May the Almighty God get the glory in Jesus' name. Amen. Gwakwa anyị afa gị ọzọ. Afa m bụ Comrade Chief Cosmas Chukwudi Edemwato. Kedu afa a na-eto gị? Ochi na nwata dị ọzọ Igbo ndụ. Ochi na nwata ọzọ Igbo ndụ daalụ ka Chineke mezibo okwu deme. Onye isi anyị na-arụ ife niile ọ na-akọwa bụ na o nwere ife karịrị ịdị n'otu maka na ọdata ịdị n'otu mụtalụ ezi afa ka ego o wee bụrụ eziokwu nke ndị ama nge niile jikọrọ katara aka ọnụ tata wee sị ka ha bụrụ the first na ọ bụrụ ekwu anakpo na ọka obulu ụzọ ka ama ngene chọrọ ịza o wee bụrụ eziokwu mana nwanne m nwoke tupu ị naba tupu ị gbanyụọ igwe okwu gị aga m achọ ịkpọbata ofu onye ji eje mba na ama ngene dịka m na-agwa gị na n'obodo na-eke ofunafuna bụ maka mmadụ o wee bụrụ eziokwu onye ka a na-ekwu okwu ana m akpọbata ezigbo mmadụ eji eje mba na ama ngene in the name of Chief Emeka Okorie the humble man ine ya anya o kwesịrị iti pastọ chi fada
mana ọ dịzi ka ọ dị na mbụ o nwezikwala ike ọ bụ pastor in a cultural way ịghọtago papa ọ ga-akakwa gị mma n'ọnụ ka ime onwe gị introduction ntọwa APU Progress. APU Progress. adịmanụ olu unu APU Progress. biko achọgoro m ka ndị amagere kwụọrọ onwe ha aka maka ọ dịghị izi kwụọrọ na onwe na aka yeso maka ndị a na-akpọzi anyị bụ ọmụta ozi gịnị ozi ibe yeso ana m ekele ndị amagere a sị m jidekwanụ ka unu mee gịnị unu ji mekwanụ oke ahụ mere gịnị were gaba ihe ahụ unu mere ebe a na-ada ụda aba m bụ Chukwuemeka Okorie nwata kwacha aka osila okenye mee gịnị rie nri yes ọ ihe a na-etu m yes ọ ihe ọ bụ ana m ekene Amangene na-ekene ọrụ ọma ha na-ekenekwa m onwe nke m maka na ọ dịghị izi na mbụ anyị na-ekene onye ọbụla ma nwoke niile na-ebe a bụ onye Amangene gbara mbọ ime kishọl ihe mere na Amangene na ọ gara ọfụma ana m ekene ndị kachasị ekene bụ the committee cultural committee for this occasion asị m ka Chineke gozie ha n'aha Jizọs asị m na ihe ọma ha ka ga-emere Amangene ka dị n'ilu and Jehova ga-anọnyere ha na-eme ihe ka ha si eme ihe niile ha mere ime kishọl na this occasion n'ohodu ha metara ya wee megosi ndị ọzọ ihe anyị na-asịzi ka ndị ọzọ mụrụ n'aka ndị gịnị Amangene ana otu a ka ọ ga-adị a na-ekpere anyị niile n'ụbọchị nke taa na ihe niile anyị mere na o mere gịnị ka ọ ga na-anyị ya asị m ka Jehova gọzie unu chebe anyị ga-afụ njedebe 2026 ama afụ njedebe anyị dịka anyị mere ihe a n'ụbọchị taa nke anyị ga-eme ọzọ ga-abụ mmaji kwụrụ mmaji dịka anyị mere n'ụbọchị taa ndị iji Amangene niile ebe ọbụla nke ha nọ ha ga na-ewepụrụ Amangene aka Amangene bụ ndị izizi na gịnị ihu ọkpara wena m ikpere na ikwe ha ị ga-ekwe asị m ka ọ dịrị unu na mma n'aha Jizọs ada m acha ịnabata nwanne m nwoke bụ Agbaja Afurudene ịma ife emebe ndị mmụọ ọ na-abụrụ o nwere okwu ọnọdụ agwa m ọ sị na anụ niile na-eme ụnyala mana gịnị mere nke mgbada m egburu karịa ọkụ ozu ka iziri m biko onye aka ndị Amangene ji ekokwa maka na a sị na obodo na-eko funafuna akwa na mmadụ biko ka ọ daa ọbụla na bikos na mba Okorola bụ m na-ekwuve niile aga m ala eke ka ọ gwa anyị ihe ọfụ tata maka na ịghọta ndị niile kwuru okwu onye ọbụla dị happy and ibe niile a na-eje ewe ịfụnanya and ezi afa ka ego mana ịma na times o nwekwa onye ga-abụ ọfụta ọka another 10 abata amaghị m ife Agbaja bụ n'obu onye izi onwe ife ọzọ ibu n'obu ka ị chọkwara ikwu ife ndị ọzọ kwuru Amangene ekene m ugwu ịma na ekele na-asị ekele na ekele onye ọ maara ike ekele azụ maka nwaanyị igochiri ụzọ agụchighị nụ mgbawa maka ibe ka m na jile efu ke m bụ ka o ji awa m na awụwa bekọsọ ọdịnala ka anyị na-eme na ọka esi ghọtara anyị oze nta oze nwa agbọghọ si na ihe nyapụ ịnya ka wowo owugo kama ndị omenala ebe ofe ọgbaka amalụ mmọnwụ obodo malụ mmọnwụ na emegburu obodo na abụrụ nwa ma ọ bụ ibe na-awa anyị na-awụ na ojeji anaghị awụ awụ a sị m ha na ụmụ Amangene ekume ekewa ọrụ ụdụ na ọba abụ ọmụta ogochi ọkwa wee fịa mụfụta atọ ọgba ya ọdụ okurukuru bebe na-efe na ya mụkata ugwu Amangene ekume egosiwa Amangene gosi ihu ọkpara niile na ndụ na-ebi ọfụrụ na atọ onye anụ n'ofe ọkwụ na ụmụala ibe m na-efu ọkwa efu ule ka o jidu m n'isi maka ọ na-achatakwa m n'isi m efugo etu ọ bụ ọ na-efu m n'isi ana m ekweghị ugochi ana m ekele agabie ndeta niile bịa onye na-ekwu maka enwere ife ọ na-eme azụkwa m n'ikuku esi na Agbaja Afurudene n'ime na ife mebe ana m abọla unu na nwaanyị tebele eji na tebele onye ọhụụ ọ bụ ọhụ chiri udo ebe m agbaganụ mma mmọnwụ na-aga mere mgburu gị ebe ndị ụka mana ife o mekọrọ si za na-abapụta izi ndị ọsị na mgbenye na-adekwara ya na a na-eje maka na oke nkome eji gba eja na ọ na-agbanje ovuru ọkụ onyide elu anyị emede ọkwa anya ka ọdịnala na ọdịnala aga-ewa m eka ọ ga-ewa m eka ka ọ ga-ere nwa mmadụ ọ gbajite elu igede na-enwe nwa m onye na-akụ njọkwa ọrụ mmụ onye na-akụ njọkwa ọrụ mmụ maka na amaala m na nwa obi ọfụrụ na-atụ anya anụ n'ofe
ahụ m akọwala n'onwe m na ọ na-abịa nke ka ekwu mmadụ ma ekwu onwe m na ọbịa na-akwuo mmadụ n'owugwu ma ewu abụ m nwata be nọ na nwa atụtụ na-agụ m eso m na onye ọdịnala na-eme ọfụma ọ bụ onye chebela na ihu ọkwala ha si m na-ekene m owu ha si m na-ekene m ekene atụ kenere gbulekwuru mmiri nwụọ ọma ọmụmụ a mụrụ n'aka okoro ka mgbọga ihe ọma mgbọga were rịrọrụ iri iwe n'okoro n'aka awụchi ọkpa inyelu m adata gị na-agwọta eke ijefugo gị n'ọba ijefu anụ n'ọkwa ime na mekebe nwe enye ọmị gị nwanyị na ụdagọda ọmị ya na mkpogi ji utoba adụgụ n'ije na ije ekwego ọgụga utoba ma aga nga ma aga nga ma aga nga ma ọkwa agabịa leta utoba adụgụ n'ije utoba adụgụ n'ije ịbụwa m na chi m na-aga ọbẹ papa a sịkwa na mbọsị m ka a na a sị bụ na ama ngene nwe mmadụ onye na-akwụ njọ kwụ ọrụ m na mbọsị m na-adịkwa na ama ngene nwere mmadụ nwagọ m ka esi igwe oge ọdụgụ nwoke ji eje mba mmere nwa amụrụ be ịbụwo na-eno ndị ka m mere gị n'ọdọ ya nwụrụ ana m ekele gị n'ebe agụ eji apụghị udene ife melebe ndị mmadụ na awa m na awụwa bụ udo chia na ndụgụ esi na ama ngene enweghị ife kedu onye ga-esi na ama ngene nwere mmadụ onye nkwa akwa akwa ama ngene bụ ọka obulu ụzọ igo onwe na atụtụ ama ngene bụ ọka obulu ụzọ ọkụrụ na ha apụkọ ji ada onye isi bụ nwa na ha si m n'ime na mekere onwe ya ọgụgụ esi ikwu oge ọdụgụ nwoke ji eje mba anụmanụ ude enwe gbanji ndị kata eme ndị ọzọ agbadola ya ha sị gara m gbaziri m edo ọdịnala na ọdịnala gụrụ meta m mma mbịa dị ọgwụ ọzọ ma bụrụ oke ụkwụ kpatata na mbara iyi ekpocha m ekpocha ga-arụ na ahụ ha chefụmrụ m iri gị ma ewere ego ibe ibe ha okene ga-egbugo ogene na nduzi anaghị ede aka nwa ji n'ilu amaghị m na-edo na ebe bara igu na-ayọrọ ikuku n'elu igwe eka wụ ọrụ gị asị m ime asị m na ọ ga otu ọbụla isi ọzọ ka isi bele isi na-etu kemgbada ma egburu kalaji abọọlụ gị ige ovu ọkwụcha eze ha ha agụkwa adagnanị gbara ka ovuta ga-ewe ovuta gbara kama ovuru eshitadụ ndị ebi enweghị ibe ovutara ovuru osisi mkpọkọ mgbe orukwa n'elu tụọ ọnụ ọkpara obi eche m ga-ede n'ọzọ enwụrụ ndị gburu n'ọzọ enwụrụ mgbe m taa n'ọzọ enwụrụ maka ọ dị n'ọdọ akawa onye tebere ibe na bụrụ mbọchị obu na ego gburu ogene ndị ụzọ ede ide aka nwa ji niile obi ọla na-ekene mgbu ekene m ga-ekene atụkene mgberekuru ya ewuọ ọkwago ọkwa kwasịrị nwa ego tụrụ ji tụrụ mgbọrọgwụ maka onye nweji akpara ga-eyidekwanụ gị eleke ntị ọba ka mgbe ọrụ na-abụbọ onye bụ eleke ntị ọba na udene eleke bi n'ọbọ mmiri udene bi n'ọbọ mmiri ọ bụ ige ovumaga na n'okpoko ọ bụ mba ọrụ gị ka ovumaga na n'okpoko ji zụọ ego n'elu ihu amaghị magbaganụ mma ha ego magbaganụ mma ha ọkwa anyị emele onye bụ ọdịnala ọdịnala chọọ dịka ụchọ onu gbadokwala anya na ọdịnala ama nnakwa anaba anyị na-asị m na ụka bịara abịa mana ọdịnala bụ ọdịba gboo ọ bụ ibe anyị ji edo nri ọkwụ na ụmụalụ ka anyị si ga-enye bụ ike njisi na utobo adụgụ na ije na ije ekwe enugo ọgụga ọ gị na-eme onwesị na nye ekwekwe na azụ ihe amaghị mkpụ oji kwọrọ mkpụrụ osisi taa na-abụghị ka ejidela mee ihe ọrụ ọkaba mkpụrụ osisi dị n'ọnụ mana nye ekwe na agba mana ebu ọkwa ịba na iwu ja na anyị ji akwụkwọ ezie ọkwa ama ngene bụ ma egochikwa agabịa eleta ibe ya ji bụrụ ndị iji mere njisi ya na anaghị eyi oke ndị iji maka na ndị iji na-ajụ eje ajụjụ ibe a na-eri bụ oke ka ike nga anọ ewere maka na mvụ na buo agada ọyala oke mbala ezi mvụ buo agada ọyalụgo oke mbala ezi ihu na origo ntụ eka anaghị akụ ọzọ akwụ na-edi ife ọkụ ịma na oke mvụ fụrụ n'ọma ego na dibịa ọgba ege anaghị akpa abụbụ na gụrụ uche ọkpa nkụ anaghị akpa ya nkụ ene mama nke na-epu ma na-ekenekwa m hai ọzọ ịbịakwa ị na-aga ala ahụ na-eketa otoro ama m nọọ ugwu ịtọrọ ntube m Chineke tibekwa gugo n'ibe tibega na mavu ya adịghị ha si bụ ife ka emego ya ga-ede mee ndị Fulani nna gị mmadụ asaa ihe karịrị ndị Fulani nna akala aka onye na-edue
nke onye ji bịa ụwa ka ọ na-eme ịma na-amụta nwoke igwe ụfọdụ mede ife obuta n'ụwa dụkọcha evu anyị ihe na ndụ ọkwa m nsị na ọnụ kalụ ji egburu mba na mbọchị afọ anyị Ogene de ka na-ekwe fa. Amagene nwere mmadụ. Ọgbata ozu ọra ọfa gabe kingdom. Ọgbata ozu ọra. Odogwu nwoke. Ọgbata ozu ọra. Onye anyị na-enyere ozi. Ọba anyị na-enye ego a. Ọgbata ozu ọra. Isi abụọ ka ọ na-abụ ọgụgụ aka ego n'ozi ji ya mba Emere gị ha papa. Ọgbata ozu ọra one of agabe kingdom. Nwoke na-agbaka oche Ọgbata ozu ọla ma edere m agana na agana Ọgbata ozu ọra one of agabe kingdom. na-ana m akpọrọ gị ka edeke na-akpọrọ ozugbo ozugbo akpọrọ chi ọsụsa na-ana m akpọ ọkụ na-elegide edo n'ụbọchị ọkpata ozu ọrụ isi mmede omenala isi mmede nye bụ ọdịnala meta ada anyị mma ọkwa ịbụ ọka nye bụ azụ ọ na-abụrụ mmasị mana ọ na-abụrụ igi adụrụ m ọkụ ọ bụrụ na asịsị eme ide na omenala ka emeta ada anyị mma emede ahụ niile ọ bụ ebe anyị malụ ka anyị ha malụ ka anyị ji eme ihe bụ ọdịnala maka na ngịrịzi na-akụ izuko ya ha mgbe ị bịara onye bụ okeshọn ya tie esi mma na onu apịatawu ndị ọkụ agbanwụta ọkụkọ kpasapịatawu ndị ọkụ abịa ha nkikpuru nkike azụ were ọsịsa akọfụta ya na ya ekwo egwu chiekwo edele nye mbe dị egwu benenu ego magbanaganụ mma ọkpata ozu gekwa anụ nsị mgbe ọrụ unu nye bụ abụbọ na mba ojii je kakwanye bụ onye isi ewu abụbọ akwa anụ m n'ọkọ ọ na-abịakwara n'isimefugote ọbọ na efume n'isi onye na-akụ nzọkwa ọrụ m ukwe njerike n'ọbụ udobo ukwe njerike ma onye na-etigbo na-anwụ mmehie onye na-ete ọkpa na-ara ọkụkọ onye na-efime na-eme na nye ga ndị na-akpọ ji isi igwe ukwe njerike n'ọba adaka
onye na-eti mbọ na nwunye cheke bụ yara adaka adaka na mbọlada ogbe adaka na mbọlada ogbe adaka na mbọze dị igiji kọlọgọ ma gburugburu gị kọlọgọ ma gange denu kọlọgọ ma gange denu kọlọgọ ma n'ọbụ mmọnwụ kọlọgọ ma n'ọbụ adaka kọlọgọ ma n'ọbụ mma kọlọgọ ma n'ọbụ adaka ihe kogo lóko ìjẹ̀lẹ̀ tó bá lóore ọ̀nà ìdìbò yúkúrì ọ̀nà ìdìbò yáde ọ̀nà ìdìbò yéègèdè